Ndị ọgọ ma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesi anyanwụ, kedu kwanụ ka mbazi si ege iji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi, ọ bụ nwa mgbe nta, ihe anwa dị ọkụ ga-ajụ oyi. Afọ m bụ ọmalịcha ada Igbo. Ewu na nke a bụ mgbe ị na-esonyere m, echefukwala ka ị sọskraịbụ. Ọ bụrụ na ị nachitere azụ, nnọọ maka ịnachite azụ, n'ihi na ọ bụ ụzọ dị mma ka a na-aga ugboro abụọ. Ịghọtara? Ka anyị wepụ ọsọ n'ihi na oge adịghị. Isiokwu anyị taata wee bụrụ atụmatụ okwu. Gịnị bụ atụmatụ okwu? Atụmatụ okwu bụ okwu ndị ahụ eji achọ edemede, ahịrịokwu, okwu ọnụ mma. Ya bụ atụmatụ okwu bụ ihe na-eme o buru okwu wee site n'ofe a bube ya n'ofe ọzọ. Ọ na-enwegasịrị atụmatụ okwu dịgasị iche iche. A ga na-enwe ya otu ofu. Ya bụ nkọwachara gị nka edesa m ya, ewelite m ọzọ tụchara gị ya, edesakwa ya, ewelite m nke ịtọ tụchakwara ya, edesa ya. Ka anyị wapụ ya ọsọ n'ihi na oge adịghị. Ịma na ọmalịcha anaghị adị ya ka ya gbuo oge chaa. Ọ na-adị m ekwuo m ihe m chọrọ ikwu banyere m. Nke mbụ anyị ga-ekwu maka ya taata bụ nke a na-akpọ mbụrụ. Gịnị bụ mbụrụ? Mbụrụ bụ ihe eji asị na ihe dị etu a yiri ihe dị etu a. Ịghọta? Ihe dị etu a bụ ihe dị etu a mana ọ bụghị ya. Mbụrụ a n'asụsụ bekee bụ ihe a na-akpọ metaphor. Ịghọta? Mbụrụ bụ afa Igbo ya, metaphor bụ afa oyibo ya. Ọmụmaatụ mbụrụ maọbụ metaphor. Ka nwere ọmụmaatụ mbụrụ, ị nwere ike isi mmadụ Aṅụrịka, efe akwụkwọ iji aga akwụkwọ echi ọ dịkwa ọcha. Aṅụrịka nwere ike isi gị, akwa m bụ akụmara n'igwe. Ịghọtara? Akwa m bụ akụmara n'igwe. Ya bụ ihe dị etu a ka a na-akpọ mbụrụ. Ihe ọ na-akwado ịgwa gị bụ na akwa ya dị ezigbo ọcha. Ịghọtara? Ụfọdụ ọmụmaatụ mbụrụ enwegasịrị: akwa m bụ akụmara n'igwe, obi Ngozi bụ okwute, Chike bụ chaki, ụmụ m bụ aja dị n'ala, Amaka bụ anyanwụ ụtụtụ, Nwankwọ bụ nkịta, Akwaugo bụ enwe, Ngozi bụ mbe. Ihe dị etu a bụ ọmụmaatụ mbụrụ n'asụsụ Igbo. Nke abụọ wee bụrụ nke a na-akpọ nriri na mbụrụ nwe ka ha si wee yitu, mana enwere ndịiche dị na ya. Ndịiche dị na mbụrụ na nriri n'asụsụ bekee ya na-akpọ simile. Ndịiche dị na mbụrụ na nriri bụ ka maọbụ dịka. Ịma na ọ bụrụ na nsị Aṅụrịka akwa gị adịkwa ọcha, ọ bụrụ na mbụrụ Aṅụrịka sịrị m na akwa ya bụ akụmara n'igwe, mana ọ bụrụ na nriri Aṅụrịka ga-asị m akwa ya na-acha dịka akụmara n'igwe. Ụfọdụ ọmụmaatụ nriri n'asụsụ Igbo bụ: Nweke na-alụ ọgụ dịka nkịta, eze m na-acha ka akụmara n'igwe, Chika dibịa na-arị elu ka enwe, Amaka na-eri nri ka ezi. Atụmatụ okwu ọzọ m ga-ekwu maka ya bụ nke a na-akpọ nsị na ụda. Ihe ọ bụ n'asụsụ bekee bụ onomatopoeia. Nsị na ụda anụnwa bụ oge mmadụ kwuru okwu wepụta ahịrịokwu ya site n'ụda anwa. Ịghọtara? Ya bụ mmadụ na-ekwu okwu, mkpụrụ okwu onye anwa bụ ihe o ji emejupụta ya, ihe o ji wee mejupụta mkpụrụ okwu a wee chọọ ya mma bụ site n'ụda ihe anwa ọ na-akọwa maka ya mepụtara. Na-ekwu ya bụ okwu nke si n'ụda ihe ọ na-akọwa na ya, ụda ihe anwa mepụtara ka o ji ama atụ. Ka nye gị ọmụmaatụ ihe m na-akọwa maka ya. Okafọ zụtara ọgbatumtum ọhụrụ. Ịghọta? Ọgbatumtum anwa bụ nsi n'ụda site n'ihe anwa Okafọ gotere. Ya bụ Okafọ gotere ọgbatumtum ọhụrụ. Ịghọta? Ụmụaka ji komkom egwu na iro. Komkom abụghị ihe anwa a na-akpọ ya, kama na ọ bụ ụda sitere n'ihe ha ji egwu bụ komkom. Ị na-akụ ya ọ na-ada komkom. Ọ bụ ụda sitere n'ihe anwa ha ji egwu ka o ji were na-akọwa ihe anwa ọ na-akọwa. Ọmụmaatụ ọzọ bụ: aga m azụta gbamgbam n'ahịa echi niile. Gbamgbam anwa bụ ihe eji ekwuchi ụlọ, mana ịma na gbamgbam abụghị afịa, kama na ọ bụ a na-akụ ya ọ na-ada gbam. Ya bụ a na-akụdo ya n'elu ụlọ ọ na-ada gbam. Ọ bụ nsị na ụda bụ ihe dị etu a. Ya bụ ihe sitere n'ụda anwa bụ ihe a na-akọwa, ihe eji akọwa mkpụrụ okwu ahụ maọbụ ahịrịokwu ahụ. Ịghọtara? Ka anyị gbapụkwa ya ọzọ m chọrọ ịkọwa bụ nke a na-akpọ mmemmadụ.
mmemmadu anwa ihe ọ bụ n'asụsụ oyibo bụ personification bụ ya na-akpọ mmemmadu. Ngwa ka anyị gakwa n'ihu. Mmemmadu a bụ mgbe ị weriri ihe anaghị eku ume were tinye ya n'ọnọdụ na-arụ ọrụ dịka ihe na-eku ume. Nke a bụ mgbe ị wetara ihe na-anaghị eku ume tinye ya n'ọnọdụ dịka ihe na-eku ume, tinye ya n'ọrụ ọ dịka ihe anwa rụrụ ihe, mana ihe anwa agaghị emenwu ihe anwa. Ihe dịka ọmụmaatụ, agụ apịala m ụtarị ọjọọ tata, agụụ nyere m ịkpapụ tata. Ịmago na onweghị mgbe agụụ ga-apịa gị ụtarị. Ihe na-akọ bụ na agụụ gụrụ gị ọfụma tata, agụụ gụsiri gị ike. Ị na-akọrọ mmadụ esi na ụdịrị ụtarị agụụ pịara m tata dị ọdị mma ọkụka na ọnwa ya. Mgbe ị na-ekwu okwu sị ụdịrị ụtarị agụụ apịa m tata bụ ọdị m ga-eji ọnụ wee kwuo. Agụụ gwọrọ m ịba tata, agụụ gwọrọ m ịba tata. Ị nwere ike isi ọnwụ amaghị ihe, ọnwụ emee m arụ, ọnwụ emee m arụ. Ịmago na ịfụghị ọnwụ anya, ịmaghị ihe ọnwụ dị ka ya, mana ị na-asị na ọnwụ mee ga arụ. Ịghọtara? Ọmụmaatụ ọzọ ị nwere ike ikwu na mmemmadu bụ ahụhụ akpọọla Janet isi, ahụhụ akpọọla Okonkwo isi, ahụhụ kpụrụ Amaka isi. Ịghọtara ihe dị etu. Ịmago na ịfụ ha ahụhụ anya, ịfụ ha afụfụ mmadụ na-ata anya, mana isi afụfụ kpụchachara Janet isi, kpụchaa ya kpọọ ya isi akpụrụ Albert. Ihe dị etu a bụ ọmụmaatụ mmemmadu, ya bụ personification. E nwekwara ọzọ nke a na-akpọ ekwu ọzọ eche ọzọ. Nke ahụ bụ irony. Nke ahụ bụ mgbe ọ na-abụ ị na-ekwu ihe ọzọ mana ihe ị na-eche bụ ihe ọzọ. Ya bụ ị na-ekwu etu a, ihe dị gị n'obi iji ekwu ya bụ ihe dị etu a. Ịghọtara? Nke a na-akpọ ekwu ọzọ eche ọzọ, ya bụ irony. Ọmụmaatụ ụfọdụ gị na mmadụ ekwu unu ga-anwa ọkwa n'aka were gaa ozi, ya bụ na unu ga-agba ọzọ were gaa ozi anwa. Ị nwere ike ịpụta isi onye anwa, onye a nwere ike ọ bịa n'ụtụtụ oge gị na ya kwuru, enwere ike ọ bịa n'ehihie ọ na-asị ọkwa m bịara n'oge si ya ịgbakọ ụzọ wee bịa, ịgbara nnọọ ụzọ wee bịa, ịbịa n'oge ọfụma. Ifu nke a na ị na-ekwu ihe ọzọ were na-eche ihe ọzọ. Ihe dịka ọmụmaatụ ọzọ, ị nwere ike isi mmadụ ọ na-aga ebe a na-ekpe ikpe, onye dị etu a wee sigide asị sijicha ebe niile oge na-ekpe ikpe. Nwere ike mgbe gị na ya ga na-ana ọ sị gị ọkwa o kwuru eziokwu, si ya ikwu ka nnọọ sọsọ eziokwu ka a na-ekwu maka ya o nwere nnọọ okwu ọzọ pụta gị n'ọnụ sọsọ eziokwu. Ifugo na ihe dị etu a bụ irony, ekwu ọzọ eche ọzọ. Ihe dị etu a bụ ya na-akpọ ekwu ọzọ eche ọzọ. Ọmụmaatụ ekwu ọzọ eche ọzọ bụ ihe dị ka isi mmadụ nwere ike na-ayọ mmadụ ihe, maọbụ isi mmadụ mere gị ihe, maọbụ mmadụ enwe ihe o mere gị na-adịrọ gị mma. Onye apụtasị gị ọkwa mbụ ezigbo mmadụ, si ya ezigbo mmadụ gị ka a na-ekwu maka ya, ezigbo mmadụ gị nnọọ sọsọ gị bụ ezigbo mmadụ nọ n'ụwa. Ifugo na ihe dị etu a bụkwa ekwu ọzọ eche ọzọ. Ka anyị gbapụta ya ọsọ oge adịrọ. Ọzọ dịkwa ka ibe ya, nke a nwere ike ịbụ nke ikpeazụ m ga-ekwu maka ya, maka na ọzọ a na-ekwu maka ya bụ nke a na-akpọ ajụjụ nzara onwe. Ajụjụ nzara onwe, ihe bụ ajụjụ nzara onwe bụ nke a na-akpọ rhetorical question. Ajụjụ nzara onwe anụwa bụ nke ọ na-abụ ị na-ajụ mmadụ, ị naghị eche ka onye aza gị. Ọ bụ ihe eji achọ ahịrịokwu mma. Ị naghị eche ka onye anwa za gị ya bụ ajụjụ, nke ndị bekee kpọrọ rhetorical question. Ọmụmaatụ ajụjụ nzara onwe bụ nke a na-asị biko ude na-abụ anụ oriri. Ịmago na mgbe ị na-ajụ ajụjụ ị naghị ajụ ya ka mmadụ za ya, na ọ bụ ajụjụ nzara onwe. Biko agwanụ m n'akịrịka ajụjụ nzara onwe ka ọ bụ. Nwere ike isi ụkọchukwu ndị Katọlik ọ nụọla nwaanyị. Ịmago na ajụjụ nzara onwe ka ọ bụ. Ihe isi Okonkwo ọma ihe, Okonkwo ụna si na uche dị ya n'afọ. Ifugo na ihe dị etu a bụ ajụjụ nzara onwe. Ị naghị ajụ ya ka mmadụ saa gị, kama na ọ bụ ka ọ bụrụ na okwu na-atọ ụtọ. Ya bụ ọgwụla ka ụka m n'ọnụ n'ihe onyonyo a. Enwegasị ọtụtụ atụmatụ okwu ndị ọzọ dịgasị iche iche, mana ịma na ihe onyonyo a gara ibu nnukwute ibu ka m jiri n'ebe ya nke ka ọ ga-abụ ọ bụrụ na ịghọta nke a ịghọtamie ya ọfụma. Ọ bụkwa na ịchọ ka m wetara gị ụfọdụ atụmatụ okwu ndị ọzọ dị iche iche, gbaa mbọ zitere m ozi si m ọmarịcha okwuo m na enwere ụfọdụ atụmatụ okwu ndị dị iche iche ka m nwee ike zitere gị ya. Ịghọtara ngwa afọrọ gị n'anya ka emesịa.